Akwụkwọ Deuteronomy isi nke 26. Ọ ga-erukwa mgbe ị ga-aba n'ala ahụ nke Jehova bụ Chineke gị na-enye gị n'ihe nketa, mgbe ị ga-enwetakwa ya wee biri n'ime ya, na ị ga-ewere ụfọdụ n'ime mkpụrụ mbụ nke mkpụrụ niile nke ala ubi nke ị ga-esi n'ala gị nke Jehova bụ Chineke gị na-enye gị webata. Ị ga-etinyekwa ya n'abọ jeruo ebe ahụ nke Jehova bụ Chineke gị ga-ahọpụta ime ka aha ya biri n'ebe ahụ. Ị ga-abịakwutekwa onye nchụaja nke ga-anọ na mgbe ahụ sị ya, egosiwo m Jehova bụ Chineke gị taa na-abatawo m n'ala ahụ nke Jehova ṅụrụ nna anyị ha iyi inye anyị. Onye nchụaja ga-anara abọ ahụ n'aka gị, dọba ya n'ihu ebe ịchụ aja nke Jehova bụ Chineke gị. Ị ga-azakwa sị, n'ihu Jehova bụ Chineke gị, onye Siria nke na-ala n'iyi ka nna m bụ. O wee rịda n'Ijipt na ọ dịka ọbịa n'ebe ahụ, ya na ndị ikom ole na ole. O wee ghọọ mba n'ebe ahụ nke dị ukwuu dịkwa ike ebe akwa ụba. Ndị Ijipt wee mejọ anyị, weda anyị n'ala, tụkwasị anyị ofufe siri ike. Anyị wee tikuo Jehova bụ Chineke nke nna anyị ha. Jehova wee nụ olu anyị, hụkwa mweda n'ala anyị na ndọgbu anyị na-adọgbu onwe anyị n'ọrụ na mmegbu anyị. Jehova wee were aka dị ike na ogwe aka esetịrị esetị na egwu ukwu na ihe ịrịba ama dị iche iche na ihe ebube dị iche iche mee ka anyị si n'Ijipt pụta. O wee mee ka anyị bata n'ebe a, wee nye anyị ala nke abụọ, ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya. Ma ugbu a lee, ewetawo mkpụrụ mbụ nke mkpụrụ ala ubi nke ị nyeworo m, Jehova. Ị ga-adọbakwa ya n'ihu Jehova bụ Chineke gị, kpee isi ala n'ihu Jehova bụ Chineke gị. Ị ga-aṅụrịkwa ọṅụ n'ezi ihe niile Jehova bụ Chineke gị nyeworo gị, nyekwa ụlọ gị, gị onwe gị na onye Livayị na ọbịa nke nọ n'etiti gị. Mgbe ị ga-enyebiworo otu ụzọ n'ụzọ iri niile nke ihe omume gị, n'afọ nke atọ bụ afọ nke inye otu ụzọ n'ụzọ iri, ị ga-enyekwa ya onye Livayị, nyekwa ọbịa, nyekwa nwa mgbei, nyekwa nwaanyị di ya nwụrụ, ka ha wee rie n'ime ọnụ ụzọ ama gị niile, afọ wee ju ha. Ị ga-asịkwa n'ihu Jehova bụ Chineke gị, ekpochapụwo m ihe nsọ ahụ n'ụlọ m. Ọzọkwa enyewo m ya ndị Livayị, nyekwa ọbịa, nyekwa nwa mgbei, nyekwa nwaanyị di ya nwụrụ, dịka ihe niile i nyere m n'iwu si dị, nke m nyere m n'iwu. Agabigaghị m ihe niile i nyere n'iwu, echezọghịkwa m. Erighị m ihe sitere na ya n'iru uju m, ekpochapụghịkwa m ihe sitere na ya na-adịghị ọcha, enyeghịkwa m ihe sitere na ya banyere onye nwụrụ anwụ. Egewo m ntị olu Jehova bụ Chineke m, emewo m dịka ihe niile si dị nke i nyeworo m n'iwu. Si n'ebe obibi nsọ gị, si n'eluigwe lee anya, gọzie ndị gị bụ Izrel na ala ubi ahụ nke i nyeworo anyị, dịka ị ṅụrụ nna anyị ha iyi, bụ ala mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya. Ụbọchị taa ka Jehova bụ Chineke gị na-enye gị iwu ime ụkpụrụ ndị a na ikpe ndị a. Ị ga-ewerekwa obi gị niile, werekwa mkpụrụ obi gị niile debe ha, meekwa ha. Jehova ka ị meworo ka o si taa na ọ ga-abụrụ gị Chineke, na ị ga-ejekwa ije n'ụzọ ya niile, debekwa ụkpụrụ ya niile na ihe niile o nyere n'iwu na ikpe ya niile, geekwa ntị n'olu ya. Jehova emewokwa ka ị sị taa na ị ga-abụrụ ya ndị nke aka ya, dịka ọ gwaworo gị okwu, na ị ga-edebekwa ihe niile o nyere n'iwu, na ọ ga-emekwa gị ka ị kachasịa mba niile o meworo elu. Ịbụ otito, ịbụkwa aha, ịbụkwa ihe mara mma, ka ọ wee bụrụkwara Jehova bụ Chineke gị ndị nsọ, dịka o kwuworo.